Ọhaneze ndị Igbo abịakwa m ọzọ ha nsị abịa unu maka okwu anyị si adị na asị m kenkene onye ọbụla niile na-esọpọtụ dis channel biko na-asị na ọ ya dịrị nwoke mma dịrị nwaanyị mma biko na ozi a ji ebe bụ maka nwoke iru abụọ na-akpọ Matthias Ezeaku. Asị m ka m wetali ozi maka na onwe ihe ọ ya abụọ bịa jụọ o si na o nwere ajụjụ for Nigerian Christians. Biko Matthias, enwere m ajụjụ for ndị omenala bụ ụzọ eziokwu gị. Onye omenala ada ya arụ, number 1. Number 2, ọ na ndị omenala ada enwe accident nwunwe na accident moto. Maka na ihe na-amụtazi na ebe ọ na-emela accident mmadụ nwụọ epụta ise na Jesus has failed that person. Ọ ihe dị mma ya. Mgbe na-ajụkwa ọzọ na-asị Matthias Ezeaku, ọ na ndị omenala bụ ụzọ eziokwu anaghị akwụ ụgwọ ụlọ, ka ọ na ha anaghị agba fuel 650 naira a na-agba ya na Nigeria, ka ọ na ndị omenala bụ ụzọ eziokwu a na-ego $1 na 1 naira per dollar, ka mmakwala amalụ. Because ihe ha bịa na-asị na Jizọs mege nke a, Jizọs mege nke a. Ọ Jizọs nọ n'ọchịchị Nigeria, ọ Jizọs mere ọchịchị Nigeria, ọ Jizọs na-achị America. Mana ndị isi ojii na-achị ya mụ na gị na-abụ mee n'isi dị mụ na gị na-abụ ọ na-atụde. Na-ajụkwasị ọ na ndị omenala bụ ụzọ eziokwu adaghị arụ. Mmadụ one ka itritigo si na na-ebu aga ụlọọgwụ ka itriti ya despite the fact na ha kwetara n'ihe ị na-eme, mmadụ one nwugo. Ịhapụ NGO ikwesị ịdị na-eme bụ Igbo love themselves, ikwesị ịdị na-eme enyere ndị mmadụ aka, iwerezi opportunity inweta maka na anụwago onu gị na efele mgbe wọbin Facebook ya na-anụzi onu gị, iwerezi ohere a na-emegidezi ndị na-akwara n'ihe ị na-ekwe. Mmadụ niile ọ ya nwụ ofu mbọsị? Mba, anyị niile ofu Chukwu bụ ihe kele anyị, mana ọ bụghị ofu Chukwu ka anyị na-efe. O nwere ike onye tonito si na ụzọ dịli ya mma. Ọ dị na Baịbụl maka Joshua chigidere ụmụ Israel, chigide ha ole mgbe ha ya enye ya nsogbu, sị ya biko nna, choose you this day the God whom you will serve, the God whom you will serve, because as for me and my family, I serve the living God. Ọ bụ ajọ okwu, ihe a mmadụ inye ndị ọ na-achịkwa ohere. Mana go ibegobịa na-asị na iwu riri megide ebe ọ bụ na ịfụ ha n'ihe mee, ichefuwe na ihe dị ebe ọ bụ na ihe ifu na ihe mee, ikpọrọ ndị ụka n'ọnụ, ichefuwe na ihe dị bụ oke dịkwa n'ebe ogene. Enwere ndị alụlụ ana juru na ala Igbo anyị makpuga n'omenala were ya na-alụ alụlụ ana. Nwekwa ndị alụlụ ana dị juru na ala Igbo anyị juru na Nigeria nọnwa si hol makpukwa n'ụka were ụka wee na-ezo onwe ha, which na-ema nke ahụ. Mana na alụlụ ana ji gị ekweghị gị ka ikwuwe nke bụ eziokwu. Ana m afụ post gị sometime pụta inye enwe nwa woman enyere ego dịka ọ na-ele plantain. Isi ya na ego anụnwe ị na-enye ya na-ejekwana aje wele aje nye ndị ụka na onye kwu ya ndị ụka na ebekọbịa claim that money. How wicked ka ị dị? How wicked can you be na ịchọ emele mmadụ ihe ọ bụrụ na onye ahụ ịjọ ikwe dị ka ị mara ihe ọ na-alụ alụ, isi ya na ọ welekwa ego ahụ nye pastọ. Ka onye isi dị mma ya ewere ego kwesị iji wee zụọ onwe ya ndị were je nye pastọ onye Reverend Father. Asị m ka m jụọ gị, maka na afụgo m na alaga na-akwado ịba ahịa ifileni na fight against religion na ihe ndị emela ọsọsọ ndị Igbo suffer slave trade. Ọ bụrụ ọsọ ndị Igbo ka ndị ọcha suffer slave trade na nka ha, ndị Hausa sufferkwu slave trade, Yoruba suffer slave trade. That's why onwe some part of London na-celebrate Yoruba tribe today. That's why aka na-emelu Oduduwa Day na London in other part of the countries outside the diaspora. Then na-emekwa ihe ndị Igbo na asụsụ iji mana ihe a bụ two ethnic races meetili onwe ha na that place. Mana ya bụ ihe edoghị anya, ịmarị ya maka na ihe ju gị n'isi bụ alụlụ ana bụ ihe ju gị isi. Agwa gị agwasị na ndị nka na-agwakwa gị ya, họpụtalụ m ofu onye bụ onye omenala bụ ụzọ eziokwu ihe o mepụta. A asị gị na onye a bụ onye omenala n'eziokwu bụ ụzọ eziokwu gị, nọ ya nwe company a na-alụ moto, nọ ya nwe ebe a na-alụ rice, nọ ya nwe company a nwa na-alụ simenti,
nọ ya nwe company a na-akpụ blọkụ, nọ ya nwe ndị na-alụ fom. Nothing. Onweghị ihe ha ji aka. Ekwuru m ya sị na Amadioha ga ahụ ị na-efe shiri ike mana o kwere ndị ọcha bịa buli ya. Akwe mana o nwere alụsị nọ na ana Yoruba ndị ọcha na-abụnwu ha. Ọ bụrụ sọsọ gị mewere omenala mbụ, ndị Yoruba na-eme omenala mana Yoruba nwere the greatest pastors e nwere na Nigeria n'ụwa. Yoruba nwere ya. Onwekwa ya kpe ndị be ha chenu n'ose ha bụ iwu megide na unu ya na-abịa ụka. Onye nwa me Yoruba pụtile echi ha ka na-emechi street si na ha na-eme oro despite the fact na chọọchị ka dị na that place. Omenala ndị adịlị, chọọchị adịlị. Mana oluzi tọnụ gị kwechiri si nọ nsọsọ nke gị bụ ihe ya adịn. Ịtụkwa asụ ya fighting a lost battle already. In a fight a very big lost battle. Many like you have come and gone. Many like you anụgonya bụ ọgụ. King na Bible mechaa were eze banye n'ime ọhịa taba ahịhịa. Yotago. So many dịka gị anyị afọchago bụ ọta afọ ala Hausa na ụta. Si n'ụzọ anyị na-akpapụ ahụ. Si n'ụzọ a ị na-akpapụ. Afụnube ngị ka post maka insecurity na-eme n'ala Igbo anyị. You've never done it. If you don't know na ka no metụtabeghị gị. Afụnube nke ịga kide na Anambra steeti pụtasị na mbuze na-emekwa ebe a. Ka gọọmenti pụtakwanye aka. Sọsị hide after ifu ha na accident mekpam. Ibunye na kamera gị. Ndị na-ekwa ha Zion sị gị, Mpaka sị gị. Pastor Jerry Eze asị gị. O jigwa gị na ekwensu ha ji ga-alụ ọrụ jisi gị ike. Mana ebele na-emechitere ndị na-alafu because tomorrow you and I may not be there again to correct the things done in the past according to ihe ị na-eme. You may not be there to correct that error done in the past, but ụmụazị tonitewe ekpuchiba alụ na ụlọ ụka nke ọzọ dị n'Aba onye isi ya dịka gị bata okpuru mmọnwụ n'isi. Ndị nwana kechi ihe round na-agba ha okirikiri ifubeghị ya. Ọ na-anyị si eme ka o si wee bido nke ya. Ana eti before emanya mechibe mmọnwụ bata ijegoje mepe branch. Nwanna agwọ gị na that your overseer, that your assistant pastor ahụ ji wee je tii na Port Harcourt. Ya ele gị lee ụnụ ụka gị ahụ ụnụ ụka gị ahụ ị na-agada. Ndị omenala na-enwe ụnụ ụka na-enwe branch. Ịhapụ ihe iyi eti mbọsị apụta agba afa anọ ọnụ apụọ. Ụmụazị adọnọ ebe a na-ata ọjị, ụmụ nwaanyị a na-ata ọjị. Ọjị makwa na some women ọ naghị adị ha mma n'ahụ. Ọjị makwa na ụmụ nwaanyị ọ naghị adị mma n'ahụ. Ị na-asị ụmụazị na-ata ọjị, ụmụ nwoke na-ata ọjị in the name of na ha na-receive blessed sacrament being holy communion. According to you, ị na-akọpụzi church pattern na-akpọdozi ya isi n'ala. Ife ọ na antichrist ka ịbụ. A very big antichrist. Agwụgwọ ngị sị gị kpọpụtara m ihe ofu onye omenala bụzi eziokwu mepụtago na Nigeria nwa n'Ọnịcha na Anambra steeti ahụ ịnọ sef. Ashikwubido ukwu Nigeria na Anambra steeti ahụ ịnọ gogogo. Igbopụtara m ya ka mfụ. By then ịma na ị nwere legit tini ya na-ekwu mana for now nwanna you are fighting a lost battle. Na-edekwala gị na mma. Mụ na gị na-aba ada eso okwu mana ihe ị na-eme ị na-alafu ndị mmadụ na ya. Ekene m Igbo niile, ekene ihe na-ejeli Igbo ozi. Asị m na ọ ya dịla onye ọbụla na mma ka anyị nwee mgbe ọzọ.